Igbo bụ Igbo ekene nwe unu. Afọ m bụ Nnemeka Ilenu na Chi Riwakụ. Tata anyị nọ na Ụbahụ Ụdara na Ọkịja na nke nwanne anyị nwoke Odogwu anyị bịara bịa n'ụbọchị tata ka anyị tinye ọnụ na isiokwu gbasara igbu ejima na ala Igbo. Mana tupu agha gaa n'iru, jee na our YouTube channel ka ị na-esonye anyị, binye aka n'ebe edere subscribe nakwa ebe esere mgbịrịmgba ka ị na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke ọfụ. Ị nwekwara ike ị na-esonye anyị na Facebook ma na Instagram maka mmụta na nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche. Ekenekwe m unu. Onye anyị bịara bịa tata na Ụbahụ Ụdara Ọkịja ga-enyere anyị aka kọwara anyị ife gbasara igbu ejima na ala Igbo. Mana ọ ya aka mma na o eji ọnụ ya gwa anyị afọ ya, gwa anyị onye ọ bụ. Ekene m unu. Riwakụ, ekene gị nwanne m. Daalụ maazị. Nnọọ na Ụbahụ Ụdara Ọkịja. Daalụ. Ọmụ bụ Dike Nwa Ụgbaja, onye eji ozi ọma ọdịnala wee malụ. Okay. Ejikwa Dike nwanne m wee malụ m. Ekene gị nwanne m. Okay. Ajụjụ gị wee bụrụ ma ajụjụ ife anyị ji wee isiokwu anyị tata bụ maka igbu ejima na ala Igbo. So anyị chọrọ ka ịkọwara anyị maka na dịka mụnwa ndị okenye niile nchekwugoro na be anyị ndị ọha maka ihe gbasara igbu ejima, ha ga-asị gị na ndị Igbo gburu ejima, ụfọdụ ga-asị gị na egbu ejima. So anyị chọrọ ka inyere anyị aka kọwara anyị ife gbasara igbu ejima na ala Igbo. O nwere mgbe ndị Igbo gburu ejima na ala Igbo? Daalụ. Ihe kpatara ụfọdụ ji asị ụfọdụ asị bụ na ihe dị etu afọ melụ mana onwe na mpaghara Igbo melụ nke ahụ abụrụ ofu. Okay. Ihe ụfọdụ ji asị ụfọdụ asị bụ na ọ bụrụgodu na ihe dị etu ahụ melụ, ọ bụrụ omenala Igbo. Maka na ị gaa n'Igbo niile asị m Igbo eji ọjị agọ mmụọ, Igbo niile ga-asị nke bụ eziokwu. anyị agbagha mgbagha bata na ya, ịmalụ na ọ bụrụ ome na o nwere mpaghara Igbo o mere ebe dị anya agasị, ịghọtago, nwa ebe ya emere. Ọzọ ajụgokwa m ese jụọ ya bụ ajụjụ, ọ bụrụkwa na ebe m jụrụ ụfọdụ si na-egburu ejima, ụfọdụ si na-egburu ejima dịka etu isi wee jụ. Okay. Mana na nyocha nke m melụ, achọpụtara m na igbu ejima na ejima si na Igbo gburu abụrụ omenala Igbo. Ịma na ka mba na ibe ya na-emekọrịta, ụfọdụ oge mmiri gbarụrụ agbarụ esi na mba hute na mba. Nke a bụ eziokwu. Mba na o hutere n'ekuru mmiri agbarụ agbarụ nwụọ, arụ ahụ nọfezie oke ọ dịzie ka omenala. Maka sị na ajị ihe gbaa ahụ ọ bụrụ omenala. Dịka taa mụ na gị nọ, o nwere ndị Igbo na-edina nwoke ibe ha. Ọ na-eme n'ala Igbo? Ọ na-eme taa, mana omenala Igbo mba. Ọkwe na-aghọta? Yes. So ya bụ na mgbe ndị si na-egburu ejima, ihe ọ pụtara bụ na ọ bụrụ omenala Igbo na o nwere ka mmiri si wee gbarụọ. Ụfọdụ ndị melia ikekwa ofu ihe maọbụ ọzọ kwanyere ha n'ụdị omume a ha wee mee ya n'igosi na ihe abụrụ omenala Igbo. N'igosi na ihe abụrụ omenala Igbo bụ na mgbe a si kwụsị ya, a chọpụtara na ọ bịara kwụsị kpọmkwem, ọ bịara kwụsị ebe niile. Onwe ebe ị ga-aga n'ala Igbo taa ịnụ na-egbu ejima. Ọ bụrụ na omenala Igbo onwe ihe ga-akwụsị nwe. Okay. Ọkwe na-aghọta? Maka na nwa ọbụla ejima mpigbo ya ị gaghị ama. Mpigbo ya ị gaghị ama. So ihe ga-adị na-ajụ onwe ya bụ ọ gịnị kpatara eji wee sị oke na-akwụsị n'igbu ejima, ya bụ mpaghara Igbo n'Igbo
awebu na Igbo niile ebe niile na nwa ebe na-ekwutezi okwu ya kpamkpam. Ihe kpatara o ji wee kwụsị kpamkpam bụ na oburu omenala anyị. Ya bụ na ọ bụrụ na nwere ndị mere ya mgbe gara aga ịmanụ ihe ha mụtara na mba na mmekọrịta ha na ndị mba ma ọ bụ etu o si wee dịrị ha mgbe a ọ bụrụ na omenala ọjị bụ omenala Igbo site n'ugwu ruo na ndịda ebe ọ bụla Igbo nọ ewenu ọjị n'agbanyeghị na ụka bịara aka na-ejikwa ọjị agọ mana enweziga gọchazie gbarụzie ya tinyezie Jizọs name mana aka na-agọ ọkụ na-aghọta ya gosiri na Igbo bụ obodo siri ike ọ hịara ahụ ihe bụ omenala ha akwụsị ya kpamkpam maka nzu ezo n'ime ụbahụ dara ebe a nọ mmụọ ejima taa onweghị ga-ama na mmụrụ ejima ma ọmụgodi ya bata n'ụlọ ọ ntụcharịrị ya ife ụmụ ife na-agba ọhụrụ so onye nọzikwe na Abuja na-ekwuru onwe ya mana mmụọ ejima taa ihe ọṅụ. Kedu ihe kpatara o ji wee kwụsị kpamkpam bụ na kpamkpam na-ekwutezidili ya bụ maka na ọ bụrụ omenala ọ bụrụ omenala Igbo ọ bụrụ omenala Igbo ejima ma that is ndị si na Igburu ọ bụrụ na onwe ndị gburu n'ebe Igburu o nwere ihe kpatara ikekwa ihe ha mụtara na mba maka na ndị okenye anyị sokwa ekwu na egburu ejima ndị okenye ya ka m na-ekwu na ọ bụrụ ozuru Igbo ya bụ nke mbụ. Nke ịbụọ ọ bụrụgodi na egburu na o nwere ihe bụ na ihe a bụ omenala anyị o nwere ike bụrụ otu n'ime ọghọm na-adakwasa mba n'ime ndụ ha ka ha na-eto na-aga. Obodo niile nọ n'ụwa nwere ihe ọghọm gasị ebe ha bighere aka mgbe ọbụla ha chọpụtara na ebe a na-ebighere aka ọ na-afịa arụ nkwụsị. Taa n'ala Igbo a ka na-ekwu okwu osu na ohu n'agbanyeghị na emeghị iwu mee iwu na-aba mba na-ekwu maka ya mana aka na-ekwu ya afọ ihe mere kwuo ya na nzuzo. Maka gịnị? Maka na o nwere ka o si wee dị na ntọala akwụsị nwa ya mana ejima enugwene kemgbe si wee mụ ama m atọrọ gị ọfụma anụbere m afụbere m mana omume onwe mgbe emere ya bụ na ebe ukwu mgbadoro ụkwụ bụ na maasị na nwa ndị mere kpamkpam maka na Igbo bara ụba Igbo buru ibu site na Ebonyi wee gbadaba Abịa site na Benue ebe Igbo nọ site na Nneoma Igbo bara ụba Igbo na-asụ n'onu mana akwụ ụkwara ka nwere ohere akwụ ụkwara ụkwara ka abụkwa nke ezie otego ji dibịa mana akwụ ụkwara ọ bụla ofu ịghọtago. Ndị be anyị abịa na Ọkịja achala ogidi be anyị anaghị egbu eke ije na Abakaliki ọ ife ha ji mere anụ so ịma nsị na ịsọ eke bụ omenala Igbo gba gburugburu ọkụ na-aghọta ihe bụ nwanne m onye si m na ndị be ha gburu ejima maasị ha mba maka na agba m onye bịa mana ihe mmụnwa na-ekwu bụ na ajụjụ bụrụ ma igbu ejima mụọ omenala Igbo osisi abụrụ mba igbu ejima bụ ada ije mba dara ya na o nwere ebe mmiri si gbaa n'opi ụgbọgịrị wee gbaruo dịka si wee gwa na taa na onwere ndị nwoke Igbo na-edina nwoke ibe ha mana arụgburugbu na-echetụdị ya dịka echiche na-abụ na o nwezili ka oge ya aga ikekwa ahụkwuru ahụ gasịa enwezike na-asị na n'ala Igbo na nwoke na-edina nwoke na omenala mana ọ bụrụ omenala ha nọọ mmiri gbarụ hubatara na mba mere o ji wee dị etu ahụ. Ekene gị Maazị Dike ọ ga-adịrị gị na mma. Ajụjụ ikpeazụ nwere ike ijiri na isiokwu a bụ ejima anụnwa ọ bụ asụsụ Igbo maka ọ dị m ka ndị Yoruba dịka ha na-akpọkwa ejima ọ bụ asụsụ Igbo? Ejima bụ asụsụ Igbo na nghọta nke m maka na ebe onye jedebere ka ọ madebere. Ejima bụ na-eji nke amara nka na-eji nke ahụba nke ama ịghọtago ejiri mara
ndị Yoruba na-akpọ ya ibeji. Ibeji bụ ihe kere ịbụ, ihe gbara mkpi. Ọkwe na-aghọta. So ekene gị maazị, ekene gị, ya dịrị gị na mma. Anyị na gị ka ya nọkọkwa mbọsị ọzọ. Daalụ sọ, daalụ, jisikwa ike n'ọlụ ya na-alụ. Nsogbu adịrọ maazị, jisikwa ike, daalụ, kaka ga-amaghị. Nsogbu adịrọ, ọ ya dịrị gị na mma. Ise Igbo bụ Igbo, ekene m unu. Unu arụgo isiokwu anyị ji bịa maka tata gbasara igbu ejima n'ala Igbo. Nwanne anyị nwoke bụ maazị Dike akọwagoro anyị ife dị na ya. Mụ wee na-agwakwa unu ka unu na-esonye anyị ọfụma na YouTube channel anyị. Jee subscribe anyị na YouTube channel, ibinyekwa aka n'ebe esere mgbịrịmgba ka ị wee na-esonye anyị na nkụzi omenala na ọdịnala Igbo dịgasị iche iche. Anyị nọkwa na Facebook, nọkwa na Instagram, Ikoro TV Network. Ekenekwa m unu. Aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenunachi, mana ituo m riwa akụ abụọ nga ego ka ọ dị. Igbo bụ Igbo, ekene m unu. Afọ m bụ Dike Nwogbaja, ọzọ onye buru chi ya ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. Oziọma ọdịnala na ABS 88.5 FM, oziọma ọdịnala na Facebook. Ọkwanụ m ka eji Dike nwanne m wee malụ. Ihe anyị na-ekwu bụ ka Igbo teta n'ụra na agbụ ekere nwa ngwere eruo na ọtụtụ na ọdịbendị ga-adịle ha na nke ya mma mfụ. Achọrọ m iji ohere a wee na-ekene ndị Ikoro TV wee na-asị dododo ebe ọbụla ị nọ, ngwa binye aka na YouTube na Ikoro TV ka ọ wee bụrụ ihe kwuru ka ị na-eme, maka na ihe a bụ anyụkọ ya bụ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ekene m unu.